obi agbawala m ọnụ m esugbuola m. Aga m ekode okwu a. Anọ m somebody akpọ m na phone sị m nwanyị mba nnọọ nza. Ọ sị na conscience ya na Georgia. Onye ahụ sị na ọ ragazi ahụ igbe ekpere n'ihi na ọ dị ya ka ya hụrụ ihe ọjọọ ebe mmadụ na-erugbu na mmiri ya emechi ọnụ. Na ya ahụbeghị ihu ekpere. Na conscience ya na ọ na-enye ya nsogbu. Na ya ga-alike ka m gwa ya what to do. Mekwe ka mba ụwa mara na ele otu ya ga-esi aga about this. Ya sị m that na nwaanyị n'ugbo ya na-ekwu ya na-aga gwa m maka ya. Ya kọrọ m onye that woman ọgwụ. Gwakwana m otu ha si mara. Ya gara n'ihu sị m that na the woman ya na-ekwu okwu ya na di ya na-arụ n'Ogun steeti. Di ya wụhụ onye Igbo anyị mana ke nwaanyị wụ onye Igbo. Ya gara n'ihu sị m na ya na nwaanyị a na di ya ebiele for years. Ọ mụcharala di ya ụmụaka etolitatụla. Mana di ya ọrụ di ya na-eburu ya gaa ihe ọ na-alọtawo once in a month. And ọ lọtata ka o buma ihe niile. Na-enweghị ihe kọrọ nwaanyị a na ụmụ ya. Na ọ na-akwụ ụgwọ school even kwụọ before school ụmụ ya emepe. Na adọwara anyị juru ime ụlọ. Na property ha ji biri n'ụlọ enwe nke wụ property ụmụaka. Na rent, house rent ihe nwoke na-akwụ n'ụgwọ ụlọ ebe family ya nọ no 800 and something thousand. Na otebeghị aka ọ bịara change television nọ n'ụlọ ya bubata smart television ọ zụrụ 350 something thousand. Make sure na enwe ihe nwunye ya na ụmụ ya lakara. Na nwunye ya ahụ ụkwanụ nwaanyị n'ugbo a na-ekwu okwu ya na kemgbe nne na nna jiri mụ ya na-enwebeghị orebeghị magi before ore magi 1 kobo then again 50 kobo. Na omebeghị business onwebe anything ụta na-emasị mmadụ la ihe business mmadụ na-emeji mara ya. Mgbe ọwa agba obia no business. Ya alọ dị ma na-ekwukọtala gịnị ka ị chọrọ ka emepere ya si ya na enweghị ya na-eme. Otu a ka ọ nọ wụọ full housewife. Di ya wepụziri ya anya ihe di eji wepụkwana anya n'ihi gịnị ya kpataga the money nsogbu anọ. Ọ ya ka nwaanyị a nọ. Mana nwaanyị mba nọ mza. Ya saw these things this man mere ka nwaanyị a dị comfortable. No zuru this woman. Ọ bịa na-enwegasị sugar boys. Mana ke na-agbawazi obi na enwere ofu ka o kporo dowa n'ụlọ edia ya na ha bi. Ihe ka ejiri too dị ọkpara na ọgwụ obere na ha bi ebi nga ha na ọgwa dị na ihe na ọnwa nwanne mma ya ko na ọwụ relative ya di ya so ke no problem kọpụrụ ya n'ihi na ọ trọstụrụ nwunye. Mana nwaanyị mba nọmzọ ya si enwe hotel that boy should relate to that woman. Na the boy no sugar boy that woman. Even na enwere mgbe ha sere okwu na the woman gara ekwu abụ the boy break it up with the woman na the woman berebe the heart broken. Emechakwa that woman eme ihe o mere. Emechakwa that boy alụghachitakwa bịa birikwe there with them. Nwoke na lọta ya ihe ọbụla ọ zụrụ o ji elo ha niile ga-ericha n'ime ụlọ. The boy asị welcome sir. This woman edenwe n'ime ụlọ na-enye ya nri azụrụ ya akwa emere ya ihe niile. Mana nwaanyị a ụfọdụ ụmụnne ya dị aware that na that boy awụhụ nwe ote that boy she relate with them. And ha dịkwa na aware na that boy na-arị that woman elu. Mana ha na-ekwu okwu ya onye ga-ekwu. Adọna ahụ the woman bara dụọ ya gwa ya sị ha wepụrụ ya ọnụ. Ọ chọghị ịnọ ya sị wepụrụ ya ọnụ. Na enweghị ga-eseparate ya na that boy. Na ya hụrụ that boy n'anya hụbiga ya oke. Now ha emechie n'ọnụ nga ha na-eme ka ha save ka ha hapụ ka marriage hapụ ịkọkashi. Ka the man hapụ dị broke n'ihi na ihe ọ na-emere nwunye ya wụ ihe ọ ga-emechara ya ga-egwe na nwunye megodere ihe rotere mmadụ nwere ike imebi. Nwaanyị mba nọ mza. Ruo mgbe ha sere ka ha sere the boy agachi ike. Ya ewerekwa ego kpachita the boy. Mekwa ihe o mere pụachita the boy abịakwa birikwe di ya. Ọ na-abịa ọbịa ọ ga-anọga. The man bịakwa hụ ya ya ewe ka ọmụkwa ya. Thinking that truly no relative nwunye. Na nwaanyị mba nọ mza na conscience ya egbuole na ya nwụọ na nwụọ. Na-ele otu ha ga-eme ihe a. Na nwaanyị awụ onye aga ị na-adụgharị ọdụ gbasara that young boy igbugo oge.
na ole ihe ya ga-eme ka ole ihe ya ga-eme ya amaghị what to do and ya chọkwanụ ha ịkpọ nwoke na phone gwa ya. Ụmụnne m okwu ekwule kwucha m si ya nwanne ya sị ihe mere n'ọwụ gị gba nkịtị. Otu a ha abụọ ya na that boy anọrọ na fully into each other. The boy amazi ihe omege n'ihi na as a human being ọwụ ọ dịka conscience your judge ya ọ dịka otetele mata na ihe ya megara ya ma ya hapụ ka the woman emekwa ihe omega pụ achịtakwa ya back denwe dia naanị ya nwa ihe omere wit ego ma gịnị denwe that young man there. Ọgọdọ ma ị chọghị ịkpọ that man, ọ bụrụ na ị chọghị ịkpọ that man, ị chọọ ka the man mara na ọ gị, nwanne m onye Igbo ibe m ya aza m si atoro ntị n'ala. Ọ bụrụ na nwaanyị ahụ na-ebili jikere pụọ hapụ ụlọ di ya hapụ ụmụ ya gakwuru nwoke ọzọ, amara otu esi eti gị ọnụ n'okwu. Ọ bụrụ na this lady asịla di ya na ya anaghị alụshi n'ihi ọma ihe omege ya hapụga di ya ga biri onwe ya, amara otu esi eti gị ọnụ n'okwu. Mana this boy ibiri n'ụlọ this man na-akwụ ụgwọ ya arị nwaanyị ahụ elu n'elu bed this man, ọ bụ ihe ị ga-anụcha gị sị ka na ị na-try ka ị save the marriage n'ihi na nwaanyị mege like this ọ dịla fully in love with that small boy. According to you, enwere mgbe ha ya na that boy separate ya ga-enwu by into depression. Ọ bụrụ na her separation with the boy ga-push ya into depression, she can as well push that man away for the boy's sake. That man is in danger. And ihe ọjọọ adị mma ka ọnọdụ. In this case, onye megede ihe ọjọọ achọdụghị ịkwụsị akwụsị. Therefore, o kwesịghị ịnọgidesi ebe ahụ ya adịzi ka ọ bụ normal thing. Ọ dị very very wrong. Ị ga-aga zụrụ SIM card, zụrụ another SIM card. Otu ị ga-esi eme call and otu ị ga-awụrụ message ka ị chọrọ itest, gị test that message. One or two persons agwala the woman na ihe o megekwe na adị mma ya ekwechiri n'ihi na di ya na-aga ọrụ lọta once in a month or twice in a month. Ya efile na ihe niile a na-agwa ya baga ya na ntị ya na-eme ihe ọ na-eme. Onye ọjọọ ekwesịghị ịtụrụ ya ute hapụ ya nọrọ nga menwe ihe ọjọọ kwazie ya. No, enwe ihe na-enwe njedebe, especially mgbe mmadụ na-eme ihe ọma ekwesịrị iji ihe ọma na-akwụ ya ụgwọ. Ọ pụtasị di enyi ya na-alụgachi ọ mụcharala di ụmụ dị mana dị mgbe akwụgara ụmụ ya ụgwọ school emegoro ụmụ ya ihe niile ya buru akpa na ya na-alụgachi that man a ga-egbu ya egbu ya enwe ike gakwuru that sugar boy. Mana ịbịa kpọtazie this boy denwe na that house this man na-anye ya nri ma ị ga n'ụlọ this man kwụrụ ụgwọ mingle that negative energy around the man's children, na-erezi the man's children under this type of atmosphere. Kpọọ this boy na-alakpu n'elu bed die yara die nwe all the height of wickedness. Nwaanyị na-eme this type of thing kwesịrị ka atọọ ya aka n'ihu gbagbuo ya gwa na ihe o mere gị ọ jọrọ njọ n'ihi na agwala ya ọnụhụ dụọ ya ọnụhụ ka ọ banyewara into depression ka ọ hapụ ịpoison this man. Ya wụ na ọ matala nga ego dị matala enwe access to the man's money and everything. Ikekwe taa that man na-ese ọrụ n'ebe ahụ 25 years enwe ike retire ya na the next thing ya kwapụga this man gbawuru biri with these small boys. All the very very wrong. Ị ga-azụrụ SIM card, zụrụ roadside SIM card, gị sendara the man a message. Ọ ịchọkwana ịkpọ ya akpọ gị kpọọ ya chọọ ihe ị ga-eme change your voice. See that na ya ige ntị ka ịgwa ihe ị chọrọ ịgwa. Na ị naghị akpọ ya this phone ka ọ bịa kpọghachiwa jụwa who is this, na ọ dịghị necessary. Na ị na-akpọ ya na ya chọrọ nga ego na you are not ịkpọgaghị ya ka onye na ego na enweghị iji ego ya eme. Na ya toro ntị ya ala na ị na-akpọ ya for his own good. Na ọ lọta ọzọ ga-alọta n'ọhụ that small boy nọ n'ụlọ ya nwunye so relative ya ya were police mee that boy arrest. Na o rute na police station the boy kpọọ ndị nwe ya kpọọ relatives ya na ị ga-like ịma his relationship with your wife. That boy got confessed in the police station. They are a young boy. That's now sugar boy. That boy in on a no nelube no mulongo.
ga-epo ya rigoro n'elu bed na ga azọ nwunye n'igwe. Oh, sugar boy, your wife. That boy is not in any way related to your wife. Kpọọ ụmụnne nwunye gị ka ha prove that boy. Kpọọ parents the boy. Nga ahụ ka ị ga-asị ha prove. Threaten to go traditional. Na ị na-agwa ya in all confidence. Na emekwala mistake about it. Na that boy awụghị relative nwunye gị, not sugar boy your wife. And ị nọkwala ebe a kpọwa nwunye gị jụwa ese because that boy gbalaga. You lose only the opportunity. That boy gbalaga. Don't make call from that place n'ụlọ ọrụ gị kpọwa nwunye gị ka ọ ga threaten nwa ya. That boy buru akpa ya gbalaga. You on your own. Record this call. If you fail to do it the way I say you should do it, you are entirely on your own. Don't even bother to call this number because this number will never go again. When you come back, play along. Even if you come back and she says has gone back to school, just relax, no problem. Next time, come. Arrest that boy with police. The truth will come out. Let him call his parents. Police will be the one to do the investigation. And it will be proven beyond doubt that that boy is not in any way related to your wife. It's just for you to know. Before somebody takes you away. Before when you're just to be with that small boy. Me, he not that boy, the boy I got alone some time ago. Yeah, the heart broke. Whatever I go back, that boy back. This time around, that boy when he came happy, yeah, oh my canton. Kemara him. Woman, the more him gonna you. What when I got me many a video, ABC Chongwa, jack or phone number. I put that man. He chop on hoka. The wine, mana, no, le kwa onye kurono. He has a new SIM card. Send that man anonymous test. Why everything? I am gonna you. And what you no got to say? Oh no, to say. Get work on wine on Ghana. Mana that's na hiobula madu neme. Ona ha no hidden forever and ever. And when his reason okpuru anyanwụ. Otu ụbọchị aga agba ya n'anwụ. Onye mara ihe na-adịghị mma ya gbala ha ya ọsọ. Imekwere na ya by mistake. O ruole mgbe ị ga-realize na ihe ị na-eme na njọrọ njọ jọgbutele na njọ. Stop it. Ị gaghị anọrọ n'ime ya gị tọọ nọ ihe na-ajọ, ihe jọrọ njọ, ihe na-eshi ushi. Ihe na-arụ mma gị tọọ nọ arụ. Gị na-eme ka arụ wụrụ omenala. Ọ ga-awọ ka ọ ga-adaba. Onye ọbụla kpachapụrụ onwe ya anya. Ọ nga ọha m n'ọnụ. Udo dịrị ọnụ.